Robot! Robot! Yes, madam. Robot, you told you not put us on one a shop or here. Onye ka ị na-ajụ nya nwanyị eni ọbịa njụrụ mbọsị sere masị nọ na chi igwe ngụkọ ọchọta wee nwee dị gọsọ kpọfo na-akọ shi juru ya ọnụ shi ụna akwụkwọ na goshi yiri onye oburu shi ihe na-emedo nwaanyị ahụ se madam n'eziokwu nwekwu ihe jikọrọ mụ na datu ma onwe ihe nothing nwere any sacrament jikọtara mụ na ya abụọ onye ahụ just know a pest nya amam ihe ọhụrụ nga m nọ mgbe ụlọ na-esogharị m n'azụ ebe ụlọ m gara ihe na-esogharị m n'azụ robot I will do this I will do that mgbe ụlọ ose fụgachi ya man I don't know what her problem is ihe ọ sọkwara ya bụrụ ya jikọrọ gị na the woman ya ọsọkwa ya wụ ụlọ ya ka unu na-abụ na-eme mee onye ya n'iro unu eme na ebe shọpụ m ihe m na-agwa gị ị hụrụ ụdị mkparị achọọ m ya kedu ka o si nweta nọmba m onye nyere ya nọmba m ọ sị m na ha chọrọ ka a na-asọplai ha ndị n'ọfịs iwe nwa bụrụ nọmba mma ya uwe nwe dị gọs ịkpọ m ajụ m ihe jikọ m na hel bịa ọ na-ajụ m kedu ihe jikọ mụ na gị n'anyị ị gwara ya mụ na gị n'anyị mụ na gị ọ na-ayị ka m na-ajụ gị nekwa m o robot nekwa m enwekwa ejikọ mụ na gị echitọkwa n'afa m ọkwa ihe aka na-eze sinsi nji asị gị ịmara ihe ọ bụla ị na-eme mewe ya n'iro ị nwee dị gọsụ nye mmadụ nọmba ma ọ kpọọ m na-ajụ m nke ajụjụ nwaanyị nugodi respect yourself o ifrota isi arụ ọrụ a na-arụ ya ọfụma na-arụ ya n'udo na ọṅụ emebikwala ya ịnụ ihe m na-agwa gị emebikwala ya o kedu ụdị mkparị bụkwanụ nka biko gbara mo gbara mo gbara mo ekwela onye ọzọ butere anyị ụka ọkwụ na ahụ na bịa zeruwa eji m Chineke n'anya biko gị mara nnọọ ihe dị gị mma ga agwara m ọchọ maka ịsọwa ọchọ dị gwa ya na m chi Chineke dị ndụ Chukwu abịama Chukwu nke ndị Igbo Chukwu ndị ugwu Chukwu ndị Yoruba Chukwu ndị Delta Chukwu niile a na-efefe n'ụwa na m ji ha niile sekpuru ala na-ayụ ya biko ọ mara ebe ọ sara ahụ ya ga ebe ahụ ga achịrị tọwel ya I am not interested ọ bụrụ na ọ chọ ga-adị ya gawa chọrọ nwoke nwunye ya nwụrụ ibe ya a widow plus a widower ha ba mbaja into matrimony I'm a young man enwere ihe m ji onye di ya nwụrụ anwụ eme ya hafụ m aka o gwakwa ya o robot ejigwo m Chukwu ndị Abagana jie nke ndị ọkụzụ mfat ejiro m Chukwu eji m alụsị ndị Abagana jiri nke ọkụzụ jiri ha ba agụlụ wee na-ayọ gị biko efu nkata nwaanyị a achọrọ m ịnụ ya agwazila m ya na ntị na ọ na-ewe m iwe kedu ihe onye ka ị na-etiri mkpu mụ na gị na-abụkara ekwesị iti mkpu ọ dị ka ọkọlọ gị n'ahụ nwoke rap ọkọlọ gị n'ahụ onye isi sapo burukwa ogugbu jige ya onye a na-abịakwa Therefor abịa n'ụlọ ọrụ m abịa ebe ahụ esi onwe kwakwa ya na nwaanyị Samaritan okwe jealous lover bifo anyị agbadi ewu ihe n'ite ofe kama gị ya marakwa ka o si abịa nga ahụ okwute ihe ọ na-abịa nga ahụ abịa achọ dị robot ị na-anụkwa onwe gị negodo ihe iji ọnụ gị na-afọtọgharị nwaanyị Samaritan na ọ bụ ka jealous lover jealous lover nwunye mmadụ ka ị na-agbalụ ụbọ ya asala efere hey robot onye mee gị ihe anwụ ifat onye anwụ otego onye anwụrụ anyị eje ka eje gbaa afa ka amara ihe na-eme gị ya nwunye mmadụ ifela na-emekwa gị robot ifela dịkwa gị n'anya shame hai nwanyị malụ mma nwanyị malụ mma nwanyị na mma ugogbe oyibo
Nwaanyị mara mma, ọkwụrụ ọkarịsịa. Ọchọ mma lee ihe chọrọ bịa hie. Ọchọ mma ka akpọgọ ọchọ dị. Ugboro ka m gwagoro gị si gị, ọ bụrụ na ị chọrọ di, ma ọ bụrụ na di na-agụ gị agụrụ, ọkwa ịhụrụ onye a n'ebe a, ọ dị very single and searching. As for me, I am not available. Stop coming here all the time. Ọ gịnị? Eji ngụ ụgwọ. Mba ọ bụkwa na ihe okwu bụ eziokwu. Adịghịkwana m single na-asachikwa asachi. Excuse me? Single na-asachikwa? In what way? Starboy. Excuse me? Starboy n'ishibi ga-ekwantị zero. Ọzọ maka na na-edi ya gozi dị anya. I mean, look at me very well. Ana m afọ gị ọfụma. Clear. Negodi. So in our home clear. If you're really seeing me clear, you should know I, Ochoma, cannot go to the street and begin to see goats and dogs and fall in love with them. Excuse me. Agwakwa m ezigbo goat ka ọ bụ. No, I'm talking about you. Mụ. Oprah, my sweetheart. John, too quiet. Isi gịnị? Olee ihe kpọrọ m na? Ị na-achọ m okwu. Ị na-achọ m okwu. Ihe mere bụ na mma anawa. Nwa achị ịmụ, the woman enwego miscarriage. Si ya, n'ife ihe nyere m aka na nkịta. Ihe eji aka gị fọ anya ga. Egbupụ onwe gị aja dị gị n'anya. Mụnwa ka ịkpọ goat. Mụnwa. Zero ụwa. Zero? Zọwa gị ike. Oh, that's what you are, street goats. Ịma ka isi were use recharge card a wee bịa ebe a. Eme ịbịa ka iwere dị akwụkwọ tụtụrụ ya daba. Bịa di anyị, ịmakwa na epeli mpe. Ị kwesịrị ka ị na-anya moto ebe ị kwesịrị ịnọ n'okwu alụsị. Ịnọ n'okwu alụsị na nke eze mmụọ ịkpụrụ ọmụ n'ọnụ buru ite n'aka. Nwoke m laba. Kama shiri. Ọkwaala gị. Nkịta da ọkwa agụ ọnụ ya. Laba, ọkwaala Ị gị. ga-ekwu kịta m were anya Igbo ama afụrụ kịta nkwọ ga-ezigbo ihe weta ọnụ aka ọma ebe a. Just zu ka m gode pim n'ọnụ gị na. Oh, sweetheart. My Robert. I'm so happy seeing you laughing. Baby. You are so happy. Seeing me laughing. Itara Cameroon pepper. Ah, baby. Agwala gị mbụ, gwakwa gị ọzọ, I am not interested in you. If you know what brings you here, you better take away bichara azụ. Akwụna ihe m na-agwa gị, the next time you come here and mention my name. If you dare mention my name, no aha m n'ọnụ gị ọzọ. Thunder ga-agbagbu gị. Stupid woman. Robert. Me, stupid woman. Chai! Ochoma. Oh, here we garage. Kai. Hi, Ochoma has really suffered. Now, a common he got. Nchori meji got him. Ordinary. Ordinary. Restaurant. Dishwasher. Ha! Ochoma. Beautiful, wealthy lady that men are dying for. Since I lost my husband, I don't blame you. I have insulted and humiliated myself. Madam, Imesigo. Mba, Emechabim, Anon Pam, come and take me out of this place. Nagindo.
gay for. Choma, you know like it maybe muddy. Why are you spoiling me? Hey. Zero. Choma. Man, I like him kiss with rap wine. Walk or out. That wasn't our agreement. You and I agreed. We talk what to your friend. Oh my God, robot. I'm gonna robot now. I'm gonna robot 2020 on my years. I'm gonna years. They sure. Awesome on the show. Mona give wunye ofu open ofu trouser. You man e malo mo fuma. Come on ya mamme. Man after my brother lower. Eh? What happened? Why he ni na hu gwara ga ebe ahụ. Emi him can make it inside. Also good give me ni ya. Ana ma like ikpali mbụ my culture. Eh? Mana ya akpali m biko matie m aka. Ebo anu ọjọọ. Ezigbo anu ọfịa akpọna m anu ọjọọ anu ọfịa ka m. So which means me na ge kakwukwa. Onya ke ka juma yepu. Akpọ ma so mmiri no. Ngo. Mụ na ge ka kwụ. Mụ na ge kwụ no. So o. Thank you. Oh, Gaba. Hey. Biko, talk to your friend. Hey! Eh? Amala. Robot, Okwana, and that is all robola off my mind. Don't worry. Robot on Apolia. Opaloga Kaketa. Or Rogo Rundi robot. Or Togi Pam Pam Pam. Hey! The man about this street of man. Hey! Okay. That way. Yeah, I'm going off my because I'm going to wear that and to. Hey! My automatic. Hey, my automatic. It's a tower of your miracle. That's all you go. My Lord, my God. Apa kisi bukan Lord. Isim gawa. Pero nyori, pero ke menung ya. Onye ga menung ya. Onye shiga huzo. Onye buru ga jeje. Iso signs and wonders ka ga na-eme. Ah, Mr. Gono so. Mr. Gono. Iwu sign na wonder. Onye ọrịa ga-ahụ ụzọ, onye ekpenta ga-adị ọcha. Onye ibi ga-adị ibi dakwa gị. Fake! Isi m na iwu ọ tụrụ ugbo. N'ugwu ọla na-adarị abịa nga agarịa ya. Amaghị m na iwu fake. Iwu fake. Nna ha eme kpara m n'ọnụ gị maka Chineke nkwa ga aka ntị. Maka ma ndị ahụ na-ejere gị ozi ndị ụmụ afọrọ unu this afternoon. Bịa gịnị nyere gị boldness iji bata ebe a na-abara m mba? Are you asking me? Ụjọ atụghị ahụ gị. Are you asking me? Are you asking me? Ige bukwa ekpenta o. Ibi ga-adakwa gị. Lele. Ị chọrọ don't let my night and do my prophet. Ito ya. Ito hoyi n'ụjọ. Mmadụ tesami ito hi ụjọ. Okay, would that get who's the lap of med? If I be a man of God, 7 days come here. 7 days. 7 days. More you come how many days come here go? You na puke mbo na aka bo na aka ato na enye 7 days come nwa you get booze away. Stupid man. Stupid man. Fake. You go na work can't go to that people. Oh my Lord. My Lord. Olive oil with your Lord. I thought you were my oil. The anointed Son of God. Give power and go prophet of doom. Stupid man. Don't let my anointed and do my prophet no harm. Hey, Alex Kapogalis, I have come to warn you for the last time. Alex, stay away from me. Stay away from me. Sim na hopo. Amami hi ne sarili me anyhow. Sim na hopo. Sim na hopo. Kusibe no line. Stop coming to my house. Don't come to my house. Don't come close to my house again. I am warning you for the last time. Owo mo aburu digi. You are done mourning, right? Okay, but then you can go back to wherever you come from and stop following me around.
You know why I love you? You're so aggressive. I feel like putting you in my mouth, eating you up. Wait. Let me just ask you this question. Why don't you want me? I'm pretty? Yes. I'm rich? Yes. I can change your life? Yes. I can love you? Yes. So tell me, what is it that what's the name again? That thing, whatever. The one you cook for. What can she do for you that I can't do for you? I can take you abroad. I can buy you things. I can change your life. I can build you a 5-star hotel if you want to. I can do all those things. I have the money. Why won't you just come to me? Come. Come to me. You look sweet. You come see a lady. You want 1J. You mommy water you will quensu. I have seen it that you quensu no 300-story building. Billion make a joy inside you. Let me buy it on your body. You buy it on your grave. I will buy it inside your grave. Now listen for the last time. Listen and listen good. The next time you will come to my house. It shows like Ibrahim came now. Fine, you were lucky that I didn't meet you at home. On a time. You get with these futile things you call legs and step into my father's compound. Hey, it's a Versace. Where are you living? You don't want money? Hey, I can buy you. Okay. Do you want the comfortable? I can get it for you. Lexus. Who doesn't want money? Okay, I'll buy you Benz. Who does this? Welcome to Aguleri. Eke. Oye. Afọ. Nkwọ. Afịa na anọ dị n'ụbọchị. Ọkwana nkụ dị na mba na-eyelu mba nni. Ya bụ na ife ị chọrọ bụ ka m gbuo olu gị nwanyị. Nna anyị Aguleri, ọ bụ ihe m chọrọ. Igbo ha na m nwoye. Nsogbu niile nwere n'ụwa na abụkọ. Ọ nwoye we ya wụ na m ka nwere nsogbu n'ụwa. Nwoye pụ ha na out of my way. Then ka m nwa nwike possess all my possessions. Biko. Ọkụkọ eji ọgụ ube nkwọ. Asị m ọkụkọ eji ọgụ ube nkwọ. Mmadụ eji ọgụ be mmụọ na nnukwu onumo ọkwa n'ukwu nkwụ n'ọbịa kwụ n'oke na-eji ga-anarịkọta onwe aka egbe na-efe n'enu ma obi ya dị n'ala. Ọtachi sịrị m gwa gị na ive avụ ibu n'obi bụ nya ka a ji emele gị mana ọ fọdụrụ gị obele ive ihe edebe ego n'ala maka na ugwu mụta mgbaji ukwu agadi nwaanyị amụta ojekete ọkwụla ọtọ maka agadi nwaanyị aka nka oyi elulili ebe ekele di ya nwaanyị gị ije edebe ego n'ala ya wee menyele gị mmụọ Aguleri ka ọkpa ike ọnụ ibo emete bụ n'isi ya onye kwulusi gbuolie mmadụ nya nwanne okobere ndụ ya n'enu maka na mbọsị amụrụ dike na mba ka amụrụ ibie ka ole gbogbo ogidi kwana isi karaka na-egbu ogidi isi na-adị aka bụrụ ogidi anyị ji enye onu mmemele gị ive ị chọrọ nna anyị si megodo eme ife onye betara nsogbu anọ si eme obi ka ụjọ adịrọkwa na-atụ afọ o jiri bute ụzọ for me to leave Imo State bịawa Aguleri o gosi na obi kara m mee ihe ọbụla ọwa aga m eme ya I am equal to the task. Yes.
Azị ime ovu onye na-ekwu na-abịalụ ole, ovu onye na-ekwu na-abịalụ ole. Ovu onye a na-akọ na-abịalụ ole, ovu onye na-ekwu na-abịalụ ole. Ebulu ozi onye eze n'isi dịka ebu ugwu nkụ. Mma emele gị ivi kwuru, mana ya bụ ibu ya akalekwa nne gị. Ọtachisịrị m gwa gị n'ihe eje n'ịkpa ebe na-eni ndị mere alụ ilusie na-evu nne. Ịlarị chi ụtụtụ voru nwa nava. N'ịkpa ebe a na-eli ndị mere arụ Gbam. m ga-alara alara Ole. till chi efu now the next day. Nna ya Aguleri ahụrụ soja na-atụ m obi siri m ike, mana achọrọ m ịyọ biko onwere otu ga-esi si m echenjere m ebe m ga-arahụ kama ịgawa n'ịkpa. Iru n'iru ka anyị na-eje ya na-anara azụ. Otu Ọkwanụ nwa agadi nwaanyị na-elu ụtaba ma ala uburu aka dị iche iche. Ọfịa ọbụla na-asọ nkata nye epukwe n'elu maka na ọkịrịkọzi ọkịrịkọ. Ihe eje n'ịkpa jelarị, mana ọ bụ na ije emeri ya bunye onwe gị na ndị nwụọla anwụ. Onye ji n'ụjọ dala enwe n'enu na-agụ egwu nwe ị na-achị ọchị na ive ikwuru emewo eleme enwe echi niile nwa ya bụrụ onye nwụrụ anwụ. Ejikwa n'ụjọ dala enwe n'enu ụji agbụ onye ekwentị na ncha na-ala ire enu. Nne m anakwa nwa jedezi na mmanwụ ga na-aja oluo ịgba mụọ mụ na mmanwụ ekwekwena mụ na odolo chivochi. Ọkụkọ eji ọgụ ube nkwọ, asị m ọkụkọ eji ọgụ ube egbe, mmadụ eji ọgụ ube mmụọ na nnukwu onumo. Zeruwa biko onwe ihe m chọrọ ka ị mere m, onye mere m jiri bịawa, onwe ebe m chọrọ ka ị duga m. Ebe bụkwa na ya ngwa. Achọrọ m ka ị duga m ka mụ na gị abụọ ka anyị jee hie ebe a na-eli ozu. Yes. Benagram. Robert. Chineke. Ịchọ ka m duga gị na Benagram ebe a na-enyi ozu. Ka anyị jee mee gịnị? Ka anyị jee larụ ebe ahụ just one night. Anyị agaghị edoru 2 days, just one night. N'ụdị na ebe ahụ bụ hotel ka ọ gịnị? Debe n'anya nụ. Robert, so iji ngwa ọgwụ ego. Gịnị nwaanyị Samaritan iji ngwa ọgwụ ego ka unu latabazi apịọm? Mba, ọwụ ihe ị chere. Ọkwa ịma na m gwara gị na achọrọ m ịga native doctor ka m nwee ike gbuo nwa oyi dị nwaanyị Samaritan ka m na-enwe ike kọkpọrọ ịbasi. So ọwụ ihe native doctor gwara m sị na m ga-eme na m ihe ha na n'ili ozu a night. Ụra ahụ m ga-arahụ ma arahụ gbuo the man ya nwụọ. He will not get out of my way. Mụ na nwaanyị Samaritan anyị join the into matrimony. Ọwazie ndụ ka m ga na-akwa egusi. Robert. Mkpọ gị exam m sị gị Robert ọ na-eme ka ị na-ene m anya Robert ọ bụla afa gị. Robert na-eme anya ka m gwa gị akwa ịma na ibe ezigbo ọyị m. You are my friend. Robert, mma awụnwụ ga-awụwọ n'anya n'ime obodo anyị niile na-afụ. Abụ m the only good friend ị nwe. And mma gwa gị ya ka o si wee dị pump and play. Robert, ị na-etinye aka gị n'ọkụ. Nekwe ka ọkụ ga-adọgbugo. Ọkụ ga-agbakwa gị papa. Ọkụ m anya nụ. Dịka m gwa gị na mbụ, anyị agaghị edo orufu otu abalị.
akọgherizi na nna agwa gị na dibịa ọbụla gwa gị na gị mụdị ife anwụ na ọ chọrọ gị ọnwụ ọ na-asị m na a ga-alalụ enit gịnị a na-agba disko ebe ahụ. So ihe obere m gwara gị na ihe na-amakachara anya niile nkwado ihe ire mmanya your friend ụmụ ọgbọ gị kedu ihe wudu my friend for asị what are friends for ihe ndị bekee na-asị gị wuru na ọsọsọ friend isi green sọsọ friend isi ọcha enwedizi friend ihe ọzọ asị a friend in need is also a friend in need kama na ihe gị nwa wụ sọsọ a friend in need oruzie mgbe ị ga-emere m emere gị eme aka agwọ kedu ihe nọ n'ịrahụ n'ili wu normal thing onye ọbụla na-eme otu anyị na-awa anyị lakpụrụ n'ime ụlọ anyị arahụ asụ onye nọ n'ụra dị ka onye nwụrụ anwụ otu anyị na-esi anyị lakpụrụ n'abalị anyị anyụkwudo anya ọkwọ the same thing anyị ga-esi ka nke ahụ nyụkwudo anya anyị tetezi ndị mọnụ na ya pụọ sọsọ ụjọ nwere ike ịtụ mụ na gị abụọ ụjọ ebe a ga-aba aga anyị banye ha na chukwu nye anyị ebere mere anyị amara Virgin Maria tigara anyị aka anyị sọmọ nọ kọreji mụ na gị na-aba ya ehi anyị rahụ ha ala anyị arahụchala gị bịa nga nọ na asụsọshọn mmiri onye ọbụla ga-eme m sọ m hapụga nwaanyị Samaritan ma ihe ọbụla ọ ga-awụ mme nwaanyị a m hapụ ya mụ na ya agazi akọkpọrọ otu ka otu m siri plan onye ahụ awụghị ezigbo enyi m ihe m ga-eme m gwụrụ ụkwụ otu wepụ onye ahụ n'ime ndụ m Robert wepụ m eso wepụ m eji m chukwu na-ayọ gị Robert wepụ m achọrọ m ịlarụ n'ụlọ ezi Robert wepụ m abụ m nwaanyị amụrụ m ihe niile ikwu wepụ m ka ị na-eme gị ihe ma na nna m ngwụla anwụ since ọnwụgodi ka o si eme otu a pim misite si m na onye m ashọransị na onwere ihe ga-eme mma sị ala gbagbuo ya na njelarụ niile ozu achọrọ m isi gị ala gbagbuo gị achọrọ m ịgwakwaga ala gbagbuo gị kpalidebe onwe gị kọọ akụkọ ọzọ biko so m ine ozu enyi mere enyi ya kwute m si ele gị your fellow men bụ ndị ọ ga-awụ if na enwe ndị nọ n'ụdị ọnọdụ gị anyị nọ ha fụ ha na enyi ha ụfọdụ na-asị enyi m my friend come and take my mother wụrụ ọgwụ ego ka ọ dịrị gị na mma just common little sacrifice you cannot do for friendship then what are friends for even ihe m na-abịa nga everyday mbe n'ụlọ mkpọkọrọ abịa nga mụ na gị nọ nga gụgọchi ọnụ mmiri before ana m echegbu ndị niile mma na-ese tattoo n'ahụ ma ndị na-akwụ ọla ntị ma n'imi ma n'ọnụ all these people na-awụ gị nwa ha agba spray ndị nwere liver ndị nwere obi eji ekpata ego ndị ụgawa ihe ụlọ a gwara ha na-asị ka emebe ya emebe ozugbo nke go naanị nkịtị naanị ịgagara ahụ asịrịkwa gị ga-agbuo mmadụ jọs buru ute gaa na burial ground doruru onwe gị ala chefuru ụwa gị na ndị nwụrụ anwụ mkpụrụ obi ha zuru ike na ndokwa gị na ha enwe ihe a na-akpọ rapọ gị kelie nwoke amụ mmiri ka m bịa na-enyewa gị biko nwoke m ga-aga nọdụ I don't come out from here Tọnda bụ ọkpụkpọ gị ibe ezigbo onye ori iwe ritualist Nezianụ onye ala iji bụ nwa Anambra dị ka iji wee lụga ya onye ọ bụ ego ka mgbe ama m ihe bara All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray!